Israel. Jehovah ga-echebe ndị ada Zion ọka ome n'ihi na onye na-ebi n'ebe nzuzo ya we n'okpuru ndo ya chi nke kachasị ihe niile elu ka a ga na ọnọdụ abalị. Aga m asị ya we nke Israel bụ ebe obibi m, ọta m na ebe mgbaba m egwusiri ike. Otu a ka m si arabata gị na abalị 23 n'afọ abụ nke 2022 ma bụrụkwa n'ime ọnwa nke 11 ọnwa agbacha ekuru nwa. Dịka ijiri onu wee mara m, abụ nwanne gị nwaanyị ka kpọbara ihe ndị nnukwu mmadụ n'ọnụ Ojiobia Nremọgọ nke isi n'ụlọ mgbasa ozi Nwannukwu Chi Rọtalụ. Ọ dị maka mgbapụ ya ọsọ oge adị nwa n'ihi na ngwa nsepụrụ ọnụ n'okwu o jiri nkeji 15 gafee elekere 2 anyị ga-amalite iwetara gị ka o si wee gbaa elu na akụkọ dị iche iche n'isi akụkọ nke akwụkwọ akụkọ dị iche iche nke bụ newspaper headlines n'asụsụ Igbo ya. Nke a sepụ okwu mgbe ọ ga-afọdụ nkeji 20 akụkọ elekere 3 aga m akpọpụ igwe okwu ịtụtụ nke gị. Ọ bụ na ya si na nke ahụ pụọ, anyị ga-aba ọdụ ahịa anyị mgbe ọ ga-afọdụ nkeji ole na ole ka ọ gafee elekere 3, ya bụ nkeji ihe dịka nkeji 15 gafee elekere 3 anyị ga-aba n'oge ihe mmemme ala Igbo ga-ata aka mma nke agacha elekere 4 aproko special elekere 5 ihe mmemme ndị ọzọ ga na-abịara gị n'ihi na obi ụtọ gị ka eji wee guzo ngalala. Mana ugbu a anọ m n'ahịa afọ agụlụ, aga m esi nke ahụ banye nke ọba pụta Ezinifite na nka Nnobi ndị awa nka dị n'Izuọgụ ọgbọ ji ufu ma o si na ụmụaka empro aga m azụrụtụ nwantị nga ahụ zụrụkwa nke ọzọ bụlo nsi na nke ahụ gbapụta aga m aba na nke isiokpo akụ na esi obi ike omemaka ebe ụlọ mgbasa ozi a. Ọ dị mma, mgbe na-adịghị anya aga m akọrọ gị otu ihe maka akụ na esi obi ike n'isiokpo, mana tuturu oge ahụ ka m na-azụrụgodo ahịa m. Anọ m na nke Ikenga ugbu a, Amaesi Ọgwa Mpụtụ dị na steeti Anambra anya bụ na Ọgbarụ. Otu a ka m ga-esi wee zụọ na nke tata. Ọ bụrụ na o nwere ahịa ebe ụkwụ m na-erughị ma ebere n'ihi na anya m ruru n'ahịa ahụ. Ọ dị mma, Igbo ya sị egbe na ele m anya ngalala ahụ ekemeyo. Otu a ka m ga-esi sụ na nke tata. Ngwa Victor Nwachukwu ọ ka na-ekpekwa ekpere n'ihi na ọ bụrụ na ile bi n'ebe nzuzo nke Chineke Israel n'okpuru ndụ ya ka ị ga na-anọ ọnọdụ mgbe niile. Ana m abịa. Ọ bụrụ ịgbara m laba n'igwe gọzie m onye m kaka, agọziri m onye m kaka, ana m arịba na nkụle bụ na ya shọ, gọzie m onye m kaka. Onye mere gị mma gọziri m onye m kaka, onye gọzie m onye m kaka. Ọ ka o mere Chineke agọziwa ya yokaka. Ngwa ka isi otu a wee malite. Oge asụsụ Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu. Ị gaghị echekasị onwe gị ma ọlị. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu. Sonyere na anyị.
Adịma abụ m Nwanukwu Chi Rotal ka anyị malite n'akwụkwọ akụkọ Punch. PDP asks ATIKU OKOWA to reconcile Imo factions. Nke a na-akọwa na otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party agwala mmadụ abụọ ahụ chọrọ iji ọkọlọtọ ha wee zọọ ọkwa ndị ga-achị ala Nigeria n'afọ na-abịa abịa bụ Atiku Abubakar nakwa onye otu ya bụ Patrick Okowa ka ha gbaa mbọ gaa na steeti Imo ga dozie ọgbaghara dị n'etiti ndị nkwado ha n'ebe ahụ. PDP as Atiku Okowa to reconcile Imo factions n'ihi na abịara nwee ndịkwa ndị jụ n'ebe ahụ. Uba takes over as NYSC acting DG. Ịma na n'izuụka na mmalite izuụka nke a ka a na-akọwa na onye isi ala achụpụla onye isi ha anya bụ ụlọ ọrụ na-ahụ maka iji otu afọ wee fee ala anyị bụ National Youth Service Corps. Ya ka a na-ekwuzi na ahọpụtara onye nke akpọrọ aha ebe a nọọ ya ga-anọchizi anya onye ahụ achụrụ achụ. Until we change constitution, we are doomed. Emeritus Bishop. Otu onye welitere isi n'echichi ụka na-ekwuzi na ọ bụrụ na amaghị ihe mere maka imegharị akwụkwọ iwu na-achị ala Nigeria na nsogbu ka dịkwa ịgwacha ndị mba nke mgbago ebe na-asị gị na confuse gadịmakwa. Ọ bụghị m na-ekwu onye echichi ụka. Ronaldo leaves Man United amid club sale report. Nke a na-akọwa na onye ọgba egwu ụkwụ ahụ amara bụ Cristiano Ronaldo na hapụkwa na otu egwuregwu Manchester United. Tụmasịrị na mgbe a bụ mgbe a na-atụ mgbere ma na-azụrụkwa na-azụbata n'ọgbọ egwuregwu nke mba Europe. Ronaldo leaves Man United amid club sale. Mana dịka anya bụ egwuregwu otu mba ụwa na-aga n'ihu na mba Qatar. Ị ga na-anụ site na mgbe ruo na mgbe ị ga na-anụkwa akụkọ ihe na-eme n'ọgbọ egwuregwu ngara. Failure of cassava bread robs Nigeria 400 billion annually. Nke a na-akọwa na anya bụ amụma Uncle Shege nya bụ Olusegun Obasanjo wepụtara mgbe ahụ na-achị ka esikwa na ihe gbasara ụtụ akpụ wee na-emepụta ụtụ flour eji eme bread. Na nke ahụ n'ihi na ọ gazighị agazi nọ na-eme ka ego ruru $400 na-efunahụ ala Nigeria kwa afọ. Gakere n'akwụkwọ akụkọ a ka ị mara ebe okwu a si. Abuja woman commits suicide. Corpse baby found in bush. Otu nwaanyị n'ala Abuja egbuola onwe ya. A na-akọwazi na ozu na nke nwa ya dị ndụ ka a hụrụ n'ime ọhịa. Chineke bara ihe ọjọọ mba. Herdsmen invade Enugu communities, kill 13, sack residents. Nke a na-akọwa na ndị ọchịnnama wakpola ọtụtụ ime ogbe dị na steeti Enugu gbuo mmadụ 13 ma chụpụkwa ndị nọ n'obodo ahụ. Nke a na-eme n'obodo Egoameda nakwa Mgbuji dị na Ihamufu okpuru ọchịchị ime obodo isi ụzọ. Anakwụkwọ akụkọ akụkọ ya nke ọma. 22-year-old arrested for robbing Lagos student. Accomplice escapes. Onye gbara afọ 22 ka a na-ekwu na anwụchikọrọ ya n'ihi na ọ gara were egbe zue ndị mmadụ ohi na ya bụ kachasị ụmụ akwụkwọ na steeti Lagos ebe onye ya na ya nọ wee kpaa arụ ahụ gbarazi ọsọ gbalaga.
Ogun pastor, 2 others nabbed for slaughtering man. A na-akọwa na otu nwoke kpọrọ onwe ya onye ụka gara nnọọ ga gbuo enyi ya nwoke ha dịkwa mmadụ abụọ ndị ọzọ na-anwụchikọgo ha n'ihi ịkpa arụ ahụ. Ogun pastor nabbed 2 others nabbed for slaughtering man. Ọ dị egwu. Ọ ịmanụ onye bụ pastor na onye na-abụghị. Otu a ka m si wechịkọta ya n'akwụkwọ akụkọ Punch, ebe nọ ugbu a bụ n'akwụkwọ akụkọ Vanguard. Akụkọ izizi hụrụ ebe a na-ekwu Kizz Daniel set to perform in Qatar 2022. A na-akọwa na onye ọgụ egwu ahụ ịmara mara n'ala Nigeria nwafọ mba Yoruba bụ Kizz Daniel na ọ dịla njikere ịga wee mee ndị mmadụ obi ụtọ na ọgbọ egwuregwu a mba ụwa na-agba n'obodo Qatar. Invest in Igbo land, Anyim urges Southeast governors. People. Invest in Igbo land, Anyim urges Southeast governors. People. Onye abụbụ okwupụta okwu n'ọgbakọ omeiwu etiti ma bụrụkwa odeakwụkwọ na mgbe gara aga bụ Anyim Pius Anyim nwafọ Isiagụ nke steeti Ebonyi ka ọ bụ. Ọ na-agwazi ndị ọchọha na steeti niile dị n'ala Igbo ha were kene akụnụba ha ka ọ malite n'ụlọ ya bụ ma akụnụba nke ego nakwa akụnụba nke akọ na uche. Otu aka ọ na-adụkwazi ndị Igbo ọdụ ka ha bụrụ ndị ma ụmụnne ha ka ihe ọma ha malitekarị ere n'ụlọ ha. Invest in Igbo land, Anyim urges Southeast governors. People. 2023 make adequate provisions for Benue IDPs, Otom tells INEC. Onye nke a bụ Ọchọha steeti Benue bụ Samuel Otom. Ọ na-agwazi ndị ahụ na-ahazi ntuliaka n'ala Nigeria ka ha gbalịa gbasilisi ike wee hụ na ehiwere ọgbọ ntuliaka n'ebe ndị ahụ niile ndị gbara ọsọ ndụ bicha na steeti Benue. Gunman kills 10 in US Walmart store. Akụkọ agbara elu nakwa akọ dị iche iche na nke tata. A na-akọwa na otu onye igbe egbe na-atọ ụtọ gara nnọọ n'ebe a na-azụ ahịa n'ụlọ ahịa dị iche iche were n'otu ụlọ ahịa dị na mba US wee gbuo mmadụ 10 ebe ahụ. Gunman kills 10 in US Walmart store. Asusu ngige and the parapet of labor laws. Onye ka na-atụnye uche n'ihe gbasatara anya bụ ndị kwe na ndị ekweghị na-aga n'etiti minista na-ahụ maka ọrụ ngo ala Nigeria bụ Senator Chris Ngige nakwa ndị otu ahụ jikọrọ ndị nkụzi mahadum ejiri Asusu wee mara n'aha mkpirisi bekee. Popular reactions to Soludo's comments on Peter Obi. Popular reactions to Soludo's comments on Peter Obi. Nke a na-akọwa dịka echiche ndị mmadụ gbasatara okwu ndị ahụ Ọkammụta Chukwuma Soludo Ọchọha steeti a kwuru maka akachiburu steeti Anambra bụ Maazị Peter Obi. "2023, don't allow politicians use you against Nigeria," Bishop Onuoha warns youth. Onye abụ onye echichi ụka na-adụzi ndị ntorobịa ọdụ sị ha
nyegara ya bụ ntuli aka a ga-eme n'afọ na-abịa abịa. O wee sị ha unu ekwela ka ndị na-egwu okwe ndọrọ ndọrọ ọchịchị jiri unu wee kpaa isi ụka. Wike's G5 to witness Abia PDP campaign flag off. Wike's G5 to witness Abia PDP campaign flagging. Nke a na-akọwa na mmadụ ise ndị ọchịọha ahụ na-ekweteghị n'ihe na-aga n'otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party na ha ga-ezukọ ọnụ na steeti Abia maka mgbapụ ọrụ dị iche iche nke aka na-achị steeti Abia bụ Maazị Oke. Atiku's ally Chidoka replies Kwankwaso says no party has won Lagos, Kano, Rivers at once. Anakọwa na onye ahụ ya na Atiku Abubakar na-egbukọ n'otu akpa bụ Osita Chidoka. Osita ka Obinna. Chidoka ka akpọrọ ya. Ka osiladị aha Chidoka dị nga ụmụnne ka ha bụ. Na ọ saala onye ahụ chọrọ iji ọkọlọtọ NNPP wee zọọ ọkwa bụ Rabiu Musa Kwankwaso gbasatara ihe o kwuru maka Atiku Abubakar wee sị ya na ọ dịghị otu ndọrọndọrọ ọchịchị ọbụla nwere ike inweta mmeri na Lagos, Kano, Rivers n'otu nje. Kudirat Abiola killed on Al-Mustafa's order children. Ụmụ nwanyị ahụ bụ otu n'ime inyom MKO Abiola rala na mmụọ Kudi ya onwe ya alakwa na mmụọ ka ụmụ ya na-ekwu sị na ndị gburu nne ha n'ihi na ọ na-ekwu sị nyechigadie ọkwa ọ zọtara na ya bụ ntuli aka emere n'afọ ahụ. Ndị gburu nne ha na ha gburu ya n'ihi na osote onye oje ozi nke Sani Abacha mgbe ahụ bụ Al-Mustafa na ya nyere iwu ka aga gbuo nne ha. Kudirat Abiola killed on Al-Mustafa's order children. Ọ bụ ụmụ ya na-ekwu ọ bụghị anyị. Ekiti Assembly crisis unacceptable, elders Olanikpeku. A na-akọwa na ya bụ ọgbaghara na-adapụta na ọgbakọ omeiwu nke steeti Ekiti ịma na ịkọrọ gị onye a na-achụpụrụ okwupụta okwu ha ya ka ndị okenye na steeti ahụ na-akọwa sị na ya bụ ọgbaghara na ha akwadoghị ma ọlị ha achọghị ya o. Nigerian prisons record 0 COVID-19 case since outbreak. Nke a na-akọwa na kemgbe ọrịa nje COVID ya nje corona kwokapụrụ afọ abụọ gara aga na ahụbeghị ebe ya bụ ọrịa dị na ụlọ njichi maọbụ n'ụlọ nhazi akparamagwa niile dị n'ala Nigeria. Nke a bụ dịka akụkọ akasị wee dị ọ bụghị m na-ekwu. 2023 court refuses to order INEC to resume CVR. Mana onye na-agwara anyị n'otu ụlọ ikpe okwu dị na Abuja gwara ha chigha azụ mana ka na-akọwa na otu ụlọ ikpe okwu ọzọ ajụkwana ịmanye ndị ụlọọrụ na-ahazi ntuli aka bụ Independent National Electoral Commission ka ha chigha azụ gadekọsịa aha ndị mmadụ. Our rural roads are in deplorable conditions, Southeast residents. Our rural roads are in deplorable condition, Southeast residents lament. A na-akọwa na ndị bi na ọwụwa anyanwụ ala Nigeria ya abalị Igbo kpọmkwem na ha na-eti olololo na ha enweghị ụzọ ma ọlị na kachasị n'ime obodo ha. $2 a customs officer rescued in Cross River.
2 doctors, customs officer, others rescued in Cross River. Nke a na-akọwa na ndị ahụ bụ ndị ntọtọrọ, ya bụ ndị dibịa bekee mmadụ abụọ nakwa ndị ụlọọrụ customs, ya bụ ụlọọrụ anahụ maka mbubata na mbupụ ngwaahịa ala anyị, nakwa ndị ọzọ ndị ntọtọrọ na ndị ọrụ nchekwa amaala ọzọ ga-anapụta ha ndị ahụ tọrọ ha. Nke a na-eme na steeti Cross River. Pastor, 2 others arrested for killing 39-year-old man for ritual. Ọ dị mmadụ ka ngụrụ gị ihe yiri nke a n'akwụkwọ akụkọ Punch, na otu onye mere onwe ya onye ọzọ atụrụ na mmadụ abụọ ndị ọzọ ka anwụchikọrọ n'ihi na ha gburu nwoke gbara afọ 39 ha jiri ya wee gwọ ọgwụ. Chineke bara ihe ọjọọ mba. Adịma otu aka si wee ya n'akwụkwọ akụkọ Vanguard, nke nọ na ya ugbu a bụ akwụkwọ akụkọ Daily Sun, dịka ọ fọdụrụ nkeji 27 ka ọkọ elekere 3. Ikizi na-ekwusi breaking, Buhari unveils redesigned naira notes. Onye isi ala egosila ya bụ akwụkwọ ego ala anyị nke emegharịrị ọhụụ. Esut to have regular yearly convocation. Nke a na-akọwa na ụlọ akwụkwọ mahadum steeti Enugu dị a na-akpọ Esut na mkpirisi bekee, na ha ga na-emezi ya bụ mmemme echịkọta ahọ ndị gụrụ akwụkwọ na-akwa afọ ọbụla. Breaking, government abducts doctor in Benue community. A na-akọwa na akụkọ agbara elu ugbu a na ndị ogbuegbe gara tọrọ otu onye dibịa bekee na steeti Benue. Delta government rates WAEC high in conduct examination and as an assessment of students. Anakọwa na ọchịchị steeti Delta ekwuola na ndị a ụlọ ọrụ anahụ maka ule ndị kọleji bụ West African Examination Council na ha na-eme ọfụma n'ebe ọ gbasatara idekọ mpụtara ule ụmụ akwụkwọ. Enugu to tackle insecurity through massive employment. Anakọwa na amụma ọchịchị steeti Enugu ji ugbu a site na n'imemi na ya bụ enweghịzi nchekwa, na ha ga-eme nke a site n'inye ndị ntorobịa ọrụ dịka anyị nụrụ ka anyị na-ekwu. Vote buying, violence, threat to 2023 polls. Minister, otu onye minista n'ala anyị na-akọwa na ihe ga-ama ntuli aka elu a ga-eme n'afọ ọzọ aka n'ihu n'ụdịdị egwu bụ akụkọ ịkọja, ọgbaghara nakwa ụmụ ihe ndị ọzọ dị iche iche ga na-akwa aka ka ịgụọ ihe ndị a niile nke ọma. Nke ikpeazụ nji n'aka n'akwa aka na-ekwu sị why Nigeria needs restructuring.
why Nigeria needs restructuring. Ihe nke a na-akọwa bụ na otu ihe abụọ atọ maọbụ karịa bụ ihe kwesịrị na ala Nigeria na-aga ahazigharị otu ndị si enweta akụlụba ha na otu a ga-esi wee tinye ya n'ọrụ. Otu aka m si hee na akwụkwọ akụkọ Daily Sun ebe nọ ugbu a akwụkwọ akụkọ Guardian. Don't give up on your dreams, Sanwo-Olu tells rescued street kids. Adịma ụmụntakịrị a enwe nne na nna na-akpagharị n'ogbe ndị ahụ ọchịchị steeti Lagos kpọrọ ga na-enye ha ọzụzụ. Ọchịọhale steeti ahụ bụ Sanwo-Olu agwala ha ọtụmasịghị ọnọdụ ha emekatakwala sị na ha wepụrụ uche na echiche ahụ ihe ha chọrọ ịbụ n'ọdịnihu. Don't give up on your dreams, Sanwo-Olu tells rescued street kids. Get you. El-Rufai never said Tinubu unfit to rule, says Northwest APC. And the man the otu kpọrọ onwe ha Northwest APC nya bụ otu ndọrọndọrọ ọchịchị Progressive Congress mpaghara nke ọdịda anyanwụ mgbago ugwu na-asị na ọ dịghị mgbe ọchịọha steeti Kaduna bụ Nasir El-Rufai sị na ya gwara Tinubu agwa na ọ gaghị emenwu ihe dị n'iche ala Nigeria. 2023, I believe in your strategy document, ATIKU tells Khan. Dịka ọ gbasatara ntuli aka elu n'afọ na-abịa abịa, ATIKU Abubakar agwala otu jikọrọ ndị ụka Kraịst na ya kwesịrị ike na enyemaka ha nakwa otu ha onwe ha si ahazi onwe ha maka ntuli aka ahụ. Amaghị m ihe o ji kwuo nke ahụ. Police intercept armed robbery gang, kill suspect in Imo. Ndị uwe ojii anwụchiela otu ndị ogbu egbe ndị oji egbe ezu na steeti Imo ma gbukwa otu onye n'ime ha. Ọ dịka akwụkwọ akụkọ Guardian na-akọ n'ehihie a. Akara ekwentị 08151017777 maọbụ 09071121017 ebe a ka ị ga-akpọ ka iwe ọtụtụ ụtụ nke gị. Ị chọrọ isonyere anyị n'ihe emereme a? Ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe emereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu. Efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa. Onye na-ebe a? Oi, ehihie ọma dede nnọọ. Enweghị m ohere ịgata ahịa akata. Amen, dịkwazịara gị. Ndewo Sonny. Sonny, oi.
ọ dị mma sọ na ị ga-anọgharị anyị anụchazighị ihe ị na-ekwu ịma ihe netwọk na-eme gị papa pita patara pọpọpa papa pọl sọ na iwewela gị ọzọ Francis Ọmagannamani isi n'isi na Emagobai na steeti Enugu wee na-ahụ m ebe a nnọọ iwe sio otu ndọrọndọrọ ọchịchị PDP ha burugodo ụzọ chịkọọ onwe ha ọnụ na mgbago nke ogo etiti tutu ha gaba inyere ndị nọ na steeti aka. Ndewo ọzọ Francis Ọmagannamani ka m chọtara gị na ọ bụrụ na ị chọọ ịhụrụ m anya ngalala gaa n'iru akwụkwọ Facebook ka ị pịa Omega 101.7 FM ị pịa live ị ga-ahụ nwa nnukwu live Somtochukwu Agwonye esi na ahụ m akụ na-esi obike n'isi okpo esi nwa nnukwu Chirọtalụ esi ka m mere na ehihie a iwe si na ọ dị nnukwu mkpa ịhazi akwụkwọ iwu na-achị ala Nigeria ruo n'isi njedebe maka na obodo anaghị anọ na-enweghị iwu na-achị ha isi n'ikpeazụ na ị na-arịọ Maazị Ngige ọ dị maka o were obi Chineke hazie ihe gbasara agụmakwụkwọ iji wee memina ihe ndị ọzọ niile dị iche dị ụmụ ntorobịa nakwa ọ dị mma daalụrị nne akụ na-esi obi ike n'isiokwu isi ka Chineke gọzie m daalụ akụ na-esi obi ike ka nchetakwara onye ọbụla na-ege ntị na tata bụkwa ụbọchị ncheta ọmụmụ akụ na-esi obi ike n'isiokwu na nke ahụ onye nke a sị na ya bụ isi na ọ dị mma n'isitere ọ dị mma niile ekiri m ndewo isi ka Chineke gọzie m na aha gị bụ Fabian Nwankwọ Fab isitere Ọlụ steeti Imo daalụ Fab daalụ rinne 08151017777 ma bụ 0907112117 onye ka m kene ehi ọma dede nọ Terry ndewo Terry ihe chọrọ itinye ọnụ anyị payọs na-atụ ndị Igbo ọdụ ka ha kpachara anya ha anyị payọs ị ga-aka nka and ezigbote akụkọ ọma ga-eri gị esi ga-akacha tutuo nwụọ iwe onye Igbo ịrụgote Ebonyi ete iwe onye Igbo maka ama m mgbe ị nọ na Sinet during the time of Saturday na Babangida ama m ụtụ ọrụ ịrụrụ akpụgasịrị gị ka anata ego ka eprofu ka eme nke a ka eme nke a testi ka ịchụrụ achị gọọmenti ele ahụhụ gị mana ndị Igbo ugbu a na-anọ were nwanne ha were ndị ogwe ha were nara chere ọga chere esi na aga ebutere ji ọ dị mma ka ihe ị na-akọwa ihe ị na-ekwu bụ na enwe onye akọrọ akụkọ na omere nrụrụ aka ka a ghara inyochi ya maka na nwanne m onye ahụ maka aghọtaghị m ebe isi arịpụta o onye anyị na-ekwu maka ya atọnzeribeji si gị ka ọ rụpụtara mpaghara ụlọ ahụ mgbe ma afọ ole ọ nọrọ na ọgbakọ omeiwu ngwanụ Terry Jackson ịzabe m ihe njụrụ gị kedu ihe maka ịkpatara atọnzeribe na anyị ma ebe a kedu ihe gbasara ya na-enyere 08151017777 maọbụ 09071121017 Nwaokike Gịnị ka Chukwu Daniel isitere ezi awa nke Ọsụ wee na-ahụ m n'onyonyo iwe na-ekwusio na n'ikwetere n'eziokwu na ọ dịghị ezigbo ụzọ dị na ime obodo na ala Igbo ma ọlị
daalụ rinne gịnị ka onye na ebe a biko ịkpọ tinye ọnụ n'isiokwu ịga na dọrọ anyị gaba ihe anyị na-ama onye na ebe a ehihie ọma ndewo abụọ ihe m kwuru kere akụkọ nke ị na-etinye ọnụ ka isi akụkọ nke ị na-etinye ọnụ ya kere isi kere akwụkwọ akụkọ dere ya kelu newspaper dere ya maka ana m akpọ each newspaper aha nga ke nke dere ya ị na-ekwu abụghị ihe m kwuru tinye ọnụ na nke doro gị anya nke ahụ agụrụ m ya n'akwụkwọ akụkọ Vanguard nakwa Sun. Nna daalụ chetakwara m aha gị o 08151017777 maọbụ 09071121017 Malaki Okoye isitere Igbo Ukwu wee na-esonyere m n'ọgbọ ikuku nke a na-ahụ anya ya bụ live streaming na Facebook daalụ rinne Malaki onye nọ ngalala eyi ọma o dekwasara gị onwe gị dede nnọọ udodị ahaziri m nọ ya ọ na-anụ ọnụ gị amị o dede gbaghara ọkwanụ enwere ka ọ bụ na nne ekwentị gị ezuchazi gị aga m amalite ugbu a ịga ozi gị ya bụ onye na-akpọ biko kwụsịgodu ka m gụpụta ozi ọ dị mma o nwekwara nwantị nọ ebe ahụ nke a dapụtara ọ na-ekwusị court fixes November 25 to hear Okorocha's preliminary objection on alleged fraud. Ụlọ ikpe ekwuola na ọ bụ n'abalị 25 nke ọnwa a ya bụ nwanne echi ka a ga-anụrụ ikpe ahụ nke nrụrụ aka dị n'ime ya a na-ekpe onye akachiburu steeti Imo bụ Maazị Rochas Okorocha. Ọ dị maka mbakene n'ịgụ ozi gị onye nke a sị na aha ya bụ Dan amakwaghị m ebe isi ideghị ebe isi ọ dị mma isitere ekwule ọbịa esi m na mbụ onye Igbo na nnanụ Igbo na-eme Igbo daalụ rinne Dan
mana ihe anyị kwuru bụ ka ịtụnye ọnụ na akwụkwọ akụkọ isi akụkọ ọbụla nke anyị wetara gị nga. Onye kasị aha ya bụ Ebel Nweze sitere steeti Enugu. Ọ dịghị ihe ịtụnyere ọnụ, ọ bụsịkwa na ozi zitere ezughị ezu. Onye ka dere n'asụsụ Igbo mana ozi ga-ezughị ezu ma ọlị ma ọlị. Onye nke a bụ isi na nwoke ahụ kpọrọ onye ụkọchukwu kpọrọ onwe ya onye ụkọchukwu ejidere na ọ bụrụ na esi na ọ bụrụ na mmadụ na adịgboroja ka ọ bụ na ọ bụghị ụkọchukwu. Ndewo, esi na aha gị bụ Bernard ọkwa isitere ụmụ okwe awọma mmadụ alụrụ nne Bernard. Onye nke a bụ ị na-etinye ọnụ n'isiokwu nke si na ahụghị nje COVID ma ọlị ma ọlị n'ụlọ nhazi akparamagwa niile dị n'ala Naịjirịa. Ọganaiza n'aka ọkwa ọ gị zitere nke a dalụrị nne ọganaiza n'aka ọkwa. Onye nke a bụ Prọfet Chukwudị sitere ụmụ ezi Isuọfịa. Ị na-ekwukwa maka nwoke ahụ sị na ya bụ pastọ gara gbuo mmadụ. Isisi nyochaa ya enyocha ka a mara na ọ bụkwa ezigbo na ọ bụkwa onye ọzụzụ atụrụ dị ka ọ na-ekwu na ya bụ. Ahụla m aha onye nke Amaka Ụmụaka isi ochi Reverend Madubuike Ọdịmma, daalụ o. Ọ dị mma na ngwụcha ka nnọkwa 08151017777 maọbụ 09071121017. Onye ọbụla nwere ike ịkpọ ọkpọ ka anyị na-achịkọ ya nwayọọ nwayọọ. Ka m chetara gị na mgbe na-adịghị anya na-aga m achịkọta ya, mana ọ bụrụ na o jiri nkeji ole na ole gafee elekere 3 anyị ga-abanye n'oge ala Igbo ga-aka mma. Ọtụtụ ozi dị n'ọgba ikuku. Onyinye Okoye, ahụrụ m ozi gị si na isitere Agụlaeze Chukwu wee na ahụ m. Kelukwa onye nke ọzọ m chọrọ ka m gụọ nke ya ọfụzighị m ozi ya gbaghara, emechaa ọpụta aga m agụ ya ka m mara n'ebe a. Onye nọ ngalala ihe ọma dede gbapụ ya ọsọ.